Okay. Ebe gị phone a mara ihe dị o. Ọ dị ihe mma, ihe mma. Okay. Two. Na lie. You say na lie. This thing no fit work. Say make we try. Na oyibo, forget oyibo matter. No be oyibo matter. Ihe a na-agwa gị na ị ga-ahụ ụtọ, ị ga-ahụ ya na eji eme ebe a na ya wụ ọkụ nara aba. Mere ebe a ya work. But tinye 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 ihe. Maka eti ya, ebe a ga-eti ya. Ebe ole ka ị chọrọ ka eti ya? Maka eti phone. Nke a wute phone ka aka eti phone. Lee ya. iPhone, I see the iPhone. We put our iPhone, our phones. Or if I chop this thing, I know they give am back. Oh, nke a gwa kike ya biko. Mba. Good thing ha ka na-eme gị ọhụrụ. Anyị cheki elu ya. Ọya, lee ngaji. Ngaji ole ka eji mee ya? Four. One, two, three, four. Ngwa. Ka ọ na-edokwu n'anya ahụ, ma ọ na dey watch o. Okay. Okay. Ebe gị phone a mara ihe dị o. Ọ dị ihe mma, ihe mma. Okay. Two. Three. Weta nke ọzọ. Nke a coins na coins be this. This one na battery. Nna anakwa mere gị phone a ma ndị ya o. Ee, mmiri kwe ga adụ mere. Unu nọkwa ebe ahụ na unu adịghị eje hapụ m o. Mmiri kwe ga adụ mere ekwe ya. Okay. Ka a na-emenụ. Amara obere iPhone na but A na-akọziri. First, we'll get two iPhone today. second, Ụjọ atụwalị ọ na- ụjọ atụwalị ọ na-eti isi ọ na-eti isi ya eti. Nke atọ. Kee kee coins ahụ before a na-eme. Lekwenụ coins. Coins abatala n'etiti. Ọkwa ha na ngaji niile a na-atọchi ibe ya. Gwa anyị na-atọchi ibe ya. Ha anyị na-atọchi ibe ya. Lee ya iPhone ọha anyị tinyere ya. Phone abụọ nke a iPhone 8 Plus nke a iPhone 11 Plus iPhone 11 Pro Max. Na we bet am. And I'm very sure say na me go eat am. Oh, you don say it. Go the king. Go the king. Use your hand kill yourself. Use your hand kill yourself. Mmiri gị phone a anụ mere gwa gị ya o. Mụ adịghị ka mụ onwe na gị mebi ya. Agụ mere gwa gị phone a. Use your hand kill yourself. Oh, oh, maybe I'm ọwọ́ ọwọ́ lẹ́nu fún ọwọ́ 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 lẹ́yà taa. Káàkiri ẹgbẹ̀rún Gịnị gịnị mụ agịrị ebe egwuregwu? Kọ́mọ ṣẹlẹ̀ àpọ̀. Ana m ana m efe ifo. If you wan buy oga the DM drop am for comment box. I go tell am chief no 150,000. Mụ na ga abụọ ihe egwuregwu. Mụ na ga abụọ ihe egwuregwu. Boy nke agaala ahụ, ya ya nke agaala chefuo ya. Phone onye ọma phone iPhone 11 Pro Max just like that. Ịba ịba mmesi. Ịba ịba mmesi.